Komishona steeti ya na-ahụ maka ọrụ ugbo Dr. Foster Ihejiofor akọwago FGN IFAD VCDP dịka ihe kachasị mma ụzọ a ga-esi webata n'ọrụ ugbo bụkwanụ nke ga-eme ka anụ afọ obodo anyị a ka anyị sonye n'ihe metụtara ọrụ ugbo. Dr. Ihejiofor kwupụtara nke a n'Ogbu nka kansụl ime obodo Orumba South n'oge o jere ebe ahụ ka o nene ka ndị dịgasị iche iche na ministri ya na ngalaba dịgasị iche iche si wee na-abado usoro ọnọdụ ọrụ ugbo nakwa ndị ọrụ civil society organization ndị CSO nakwa ndị dịgasị iche iche n'ọnọdụ ịkọ akpụ otu esi tinye were eme ihe nakwa ụmụ ihe ugbo dịgasị iche iche n'ogige ebe nke nwere ịgbapụ mmiri nakwa amụma dị iche iche nke ebunyere ụmụ nwanyị na Ogbu nka site na amụma FGN IFAD na VCDP. Onye ọrụ anyị Chibụzọ Obidike na ebe ahụ ma wetara anyị ozi ka anyị sonye Chibụzọ. Dịka dọkịta Ihejiofor si kọwaa, FGN IFAD VCDP na-enyere aka ịkwalite mmepụta n'obodo niile yanakwa iwenyite ịkọpụta nri n'ebe o metụtara ọrụ ugbo. Ka ọ na-ekwu okwu onye Acting State Program Coordinator FGN IFAD VCDP dọkịta Deborah Onyefulu kwuru na ihe ha ji wee mebe ya bụ mmemme bụ ịchụ ụbịam, ịkwado ndị ọrụ ugbo nakwa idozi ebibi ndụ ndị mmadụ. Dọkịta Onyefulu gwara ndị ọrụ ugbo nke Anambra na ha ga-akụziri ihe nke ọma maka ezigbo mmepụta. Onye isi oche IFAD Women Group Ogbu nka Oriakụ Monachi Nwankwọ, onye nwere obi aṅụrị, kwuru ọtụtụ nkụzi nke ha gagoro ma kenekwa Gọvanọ Chukwuma Soludo maka amụma ndị o ji akwado ha. Na mbụ, ndị otu ahụ jere ahịa Amelụm kansụl ebe ha fụrụ ebe a na-akọ osikapa na ituru agbaja aka n'atọ na ọmọ bụ nke ọ bụ Maazị Peter Okonkwo nwe. Ha gakwara na ebe a na-emepụta osikapa nke Udoka na ọmọ bụ nke a rụgharịrị ma tinyekwa ya akụrụngwa dị iche iche na ya. Onye National President VCDP Youth Network Maazị Fidelis ọzọ wepụtara nzere nke o nwetara n'ebe dị iche iche site na ọgbakọ nkụzi ọ jegasịrị ma gwakwa ndị ga-enyere aka ka ha gbaa mbọ negere VCDP model anya iji wee hụ na ha mere nke gha anya oghe ma mepụtakwa ihe ahụrụ anya.